Ee, ọra na eze, abịakwa m ọzọ. Ọ Chief Gọzie Igbo Ikwele Chinyeleze aka eze ọrụ ukwu. Abịakwa m tata, abụrọ nkụzi tata, bụ kene okwu ka m chọrọ ikwu, okwu amamife. Nwanne m, mmadụ aghọlịkwana gị sị gị na enwere ife ka ndụ mma n'elu ụwa. Akụ akarọ ndụ mma. Ee, akụ akarọ ndụ mma. Ọ ndụ bụ isi akụ. Ịkpatagodo akụ mana ị nwerọ ndụ, o nwerọ isi. Ịkpatasị ya akụ mana ị nwerọ ndụ, o nwerọ isi. Mana ife m bịara ịgwa gị asụ okwu amamihe bụ ndụ anwa anyị na-ekwu okwu ya nwere ife bụ isi ndụ. Enwere ife ga-eme na ndụ ga-eto ogologo, na ndụ na-asọ ụsọ. Ife dị ife anwa bụ ọṅụ, joy. Joy bụ isi ndụ. Inwe ọṅụ, inwe ndụ. Inwe ndụ, ịkpata akụ, ime ya enjoy. Ejikwana joy gị egwu egwu. Ekwena ka mmadụ napụghị ọṅụ gị. Ekwena ka mmụọ napụghị ọṅụ gị. Ekwena ka ife ị na-eme wepụ ọṅụ gị. Ekwekwana azụmahịa ga-agba m mbọ. Ekwena ka ife ọbụla wepụ ọṅụ gị, maka na ọṅụ bụ isi ndụ, ndụ bụrụ isi akụ. Tụsaalụ m ozi a, biko. Were ndụmọdụ a mee ife, ọ ga-abalụ gị uru. Echi bịa kenee m. Ya gazie.